What's up, people? How are you doing today? Please permit me to use my local dialect because I want to pass a message to my people. Understand? Abia na na-enwe. Even na have your agent na agent man. Nshi ongonuwo. Abia kam bia nwoto bere ekpe mme na. Bia reta the thing kam ti onu na even we go do. Mmadụ na-edewe anyị 1 million na na-enwe. Agent ewete ya ba anyị. No be even no na-eme and I want 2.5 or 3 million. Mụ na m ya ife dịkwa egwu bụ ebe onye ejenti na-arụ ejenti na na-enwe nchi ka m jụọ ụva ajụjụ ọ dịkwa mma ijere Enugu taa m jee mụta ive were bịa na na-enwe mana jụọ onwe ive niile amụta ihe amụta kere nyere ndị na-enwe eka ka ọkwa kene abịa ịmụta bịa na-eme na na-enwe ị na-emekpa ndị be ya ịhụ mmadụ dewere anyị 1 million si n'ibe ejenti ka ọ bụ dewe na 3 million ọ dụghị mma ịnọda wee ị na-eme ọ na-atụ onye kedu igo anyị n'ọnụ na na-enwe mgbe nna ndị ego ego na na-enwe n'ike ga edewezi 5 million na-asọkwa na na-enwe eke ya kwa anyị develop bụ wee woo ya evedukwa egwu ndị ejenti biko mara na gwuru na-eme ejenti a na na-enwe ya evedukwa egwu ama m na enwe ndị ọbụbe ebe eji eriri na na-enwe mana biko dododo ka ọ bụ na ị na-eme ka onwe ike na-adịrị ndị be anyị mma na-adịkwa gị bụ onye na-eme ya mma nkume ọkọma dị mma peace and love ka emesịa